jembe wilo Nigeria obodo anyị Nigeria si na ba ga-enwe demokrasi nwajuwa Nigeria ogini bụ demokrasi asị na bụ ọchịchị onye kwuo ochi ya nwajuwa Nigeria zakwakwa ma ogbenye ga-ekwukwe uchi ya ma ọ bụ na nwa ogbenye ga-ekwu uchi ya biko nụ ka m kwuwe uche m na-ekwe na elekshọn ka anyị na-akwadebe nụ nye bụ elekshọn anyị na-akwadebe atụsie vootu si emekwanye emegheli maka na ụmụ ogbenye amago ndị na-emetebe mma maka na ndị onye tụrụ vootu mbụ onye bụ na na-achọzi akpị ya ndị nwanyị si n'aba ga-edozi obodo anyị onye bụ na na-achọzi akpị ya ọ na bụ ya bụ demokrasi ịgba amọrọkọ ojemba egwu marọkọ ojemba enwilo egwu mojemba enwilo ịgba amọrọkọ ojemba enwilo egwu mojemba enwilo egwu marọkọ ojemba enwilo egwu mojemba enwilo ịgba amọrọkọ ojemba enwilo egwu mojemba enwilo ọgaranya n'ije ego ụmụ ogbenye na ụzọ nkwọ prezidenti ka ndị Igbo na-ekwu si wele ọchịchị prezidenti ka enye onye Igbo mana ajụjụ na-ajụ ndị Igbo be anyị ndị Igbo unu adịgo n'owu ndị Igbo unu adịwo n'owu ebe lụsiri mmadụ 13 wee na-azọsọbụ prezidenti ndị Igbo na anyị enwero Igbo lida gịnị mere na anya makwa bụ onye na-azụ ka wee nweta ibe a na-achọ onye ọbụla kwuwe uche ya mgba na-ekwu m uche m ndị Igbo ka ekwuru n'owu inelu anya na seneti ibe na-abụzi bụ impichment ivaze nwere m na-emeri epishona onye m otu ụbọaka dị Igbo oyiyi ofoyi emerie impishona ewelunye payos anyị manyị mụọ emekete baba nkata ka emekwenye impish ọ bụrụ na chi ya ekwere emeziri kwuwekwu na nke Obasanjo ka emekwenye impish ọ na-bụ ibe anyị ya eje emebe ọ na-bụ ya ga-enyelu Nigeria aka unu lụọ na agha sụ baba na-elo maka ọ dị mma ndị Nigeria ekene akụ na ụba niile Chukwu nyere obodo anyị Nigeria baje ka anyị lesiri isi ego si na ego na-akọ anyị ụkọ kwa ụbọchị asị na dọla alịa kwa mbọchị asị na paụnd alịa ndị Igbo tọ na-akụ mọta Nigeria tọ na-akụ mọta ịgba amọrọkọ ojemba enwilo egwu marọkọ ojemba enwilo egwu mojemba enwilo ịgba amọrọkọ ojemba enwilo egwu mojemba enwilo ịgba amọrọkọ ojemba enwilo egwu mojemba enwilo ịgba amọrọkọ ojemba enwilo egwu mojemba enwilo
n'Enugu maka na ekwusi eziokwu masị ekwerekwe n'ọnya na-ebute nsogbu agbasielu masị emere eme n'ọnya na-ebute nsogbu egwu Morocco Ojembe Nwilo atụala ọmalụ atụala ovekove enyi si n'ọbịa kedu mgbe ibe ga-adị mma na Naịjirịa simenti dị na Naịjirịa mmanụ petrolu dị na Naịjirịa anyị nwere gaasị na Naịjirịa kerozin dịbụ na Naịjirịa okwute Naịjirịa na-emela anyị igwe anyị nwere kolu n'Enugu anyị Yoruba na-amịta ji amịta rọba enwesịrị piramidi n'ugwu Awụsa ma vacha ka anyị nwesịrị na be anyị masị n'ego na-akọ anyị ụkọ Naịjirịa kedu ebe anyị na-eje nụọ Naịjirịa kedu ebe anyị na-eje ụfọdụ na-agbanago obodo London ụfọdụ na-agbanago Amerịka onye jere mba jesie n'ọganata ịnata obodo anyị kwudibidebele n'ụlọ maka otetela ụlọ m ihe kpọrọ ntụtụtụ o jesie bata n'ọdị echi ya jee otetela ụlọ m ihe zara ụlọbi ya o jesie bata n'ọdị echi ya jee ewo egwu Morocco ọsụ miki Chukwu wedum nọ n'egwe na bịazi marụ Emeka Morocco Ojembe Nwilo Igba Morocco Ojembe Nwilo Egwu Ojembe Nwilo Morocco Ojembe Nwilo Egwu Ojembe Nwilo Igba Morocco Ojembe Nwilo Egwu Ojembe Nwilo Morocco Ojembe Nwilo Egwu Ojembe Nwilo Edem dị n'ugwu Nsụka ka njezu ụtọ yimo John P. Eze akụ nwata wanụ nke dem nne mụrụ John n'arọ 1964 ezi nwa eze nwoke eze Edem agabadu wanu ndị Edem nweze adị ebu na mba John onye makụ nwata ndị Edem niile John bidoro ije akwụkwọ na Central School n'ozi ya Edem ibe ọ na-ede na penụ na mmanya ka bụrụ ya mbụ o wee lu n'arọ 1976 o wee banye Boys High School n'Adazienu ebe o jere gụọ oke akwụkwọ o wee lu n'arọ 1982 John jewele obodo oyibo welusie na United Kingdom ebe o jere ime lọọ o welu n'arọ 1997 arọ bụ ka o ji bụrụ ụlọ ya onye ọma John P. Eze onye bụ so principal nke Jonathan and Co. Solicitors sofu onye Igbo nke zụrụ ụlọ ya ili n'ime obodo London ọgbanye akụ nwa
weti kopu kazoba osino bu naba niye nke nglubo awamulo mumu mama enne ni banika oyo kike eza osimu kenele ye mama na mama banika omulo nya gemele nya kanne muliana bo osimu kenekwo eziniya eze ugoke eza papa osimu kenele ye ndi beza nine osimu kenekwo eze ndi edamu kyangulangu agabidu di second na ndi edamu Egumojambe wilo Egumojambe wilo Egumojambe wilo Egumojambe wilo Egumojambe wilo Egumojambe wilo Wazimuke nezyo ya Mazi kanu ikenga Onyaro chukwu ni gadiyo Boniface asogba ono nenyi wanu ndi edem Managing Director ASOP Nigeria Limited Oga Bata Barrister A.O. Osuji Nwanne dị namba n'isu Dr. Chess Wajagu Ogwebi Nwawelu Gonoka Ekenedili Professor Emmanuel Ezugwu Arabawanu no Binsuka Dr. Chris Okeke Akunneloka Enyoye na Chief Chris Honora Enya bosa nanamu Chief Shine Duene Akweke na mokwe Yonusi Mukeneli ye Mrs. Felicia Fo na Mrs. Ngozi Orume You will believe about that. Aike enete Oganigwe wanu ndi edem Ibamorako ojembe mwilo Ojembe leze geluyo Wase mukane akane sheze Lambert Eza The Royal Regent in Kendi Edem Community His Royal Highness Eze wanu na newe Mirikara wanu newe Eze chukwu debele wanu na newe Royal Palace Hotel Nenugu Egumorako jembe mwilo Egumojambe wilo Egumorako wilo Egumojambe wilo Egumojambe wilo Egumojambe wilo Egumojambe wilo His Royal Highness Igweje Omama Ifes Nashi Industries Limited Ekanodire yani awodo Wasimu Keneli Igwe Koloni Ishida Washiaga Wasimu Keneli Fidelis Agogo
Chukwuitagi Deputy Governor Nigadia Ameshie Zema Meshie Eze nwata kedem Imamoro ko yembe mwilo Oyi mejo nuti eza Onya sejide ko jina na biba dema Ego mara ko yembe mwilo Ego mojo mbe mwilo Imamoro ko yembe mwilo Ego mojo mbe mwilo Akada nwa melo ogonogo gelulu n'ụlọ Silvester Odoyo keke omelora na namu nna tubugo n'ime ọrụ m ezigbo dị Polina isi eze nke na-esokwu ekene dịlị Rafael Udenzo keke nze aka ji ugo na namu Oshilozu na namu Lora n'ụmụaje ezigbo dị Rozo keke ugodia nne ọdịgbo onye chiri maka chugboro n'abọ ya ka Rafael ji wechie Anambra wee zugboro n'abọ ekene dịlị Chelsea gbanugo kaf Shadow akwatu egwu na namu Emmanuel Chukwu Emeka Ọbọma Chief Executive Officer Newi Community Association na United Kingdom Yushen na Obidia Abunwelo tena ewo Daniel Nwa Machete akusini bwana nukuku Ego marako jambe mwilo Ego mojo mbe mwilo Marako jambe mwilo Ego mojo mbe mwilo Ushana mwanya yaka Ego mojo mbe mwilo Eza no dugo no kae Ego mojo mbe mwilo Dugo Associates Ego mojo mbe mwilo Ego moja mbe mwilo Ego mojo mbe mwilo Etalibate meko kwaranyi ya Akebushe nwanu mwebomu Akebushe nwani Dato South Ugo niya no suo were Ugo shinyere nadazi enu Ibamoreko oje mbe mwilo Aiva mena Ivan Sebe Ebuba dike Numu abomu Ezio imonye polisie Iva mena Bashoru Zeribe Kwimu Duru Akwabata n'Isiokpo Managing Director Atom Holdings Limited Ezigbo dị Omoyemi Ekwimu nwanyị ọma Ezigbo dị